ekene m because asị na ewelu nwa ya wepụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Ndị Igbo ka anyị bido n'oge chụba ewu ojii mgbe chi ka dị tupu chi ejie. Nwanne anyị nwoke bụ Brymo na-eme fim apụtagokwanụ wee tụkwanye nwekwa anyị etisi mkpu ike si ndị Igbo anyị ikwe n'aka mmadụ gọle ya gịsị gị unu ekwe n'aka na-asị unu na amantụ elekshọn na Igbo anyị. Ihe anyị nwaanyị na-azọ bụkwanụ n'aka ya esi zọta ya. Nwanne anyị nwoke eji ọbụkwanụ na ihe anyị emegide ka anyị hapụ ya. Edu m na mmadụ na-eji na nganga ịmago nwe ka esi ekwu ya mmadụ ọ bụghị onye ọbụla mụgidere mmụda a na-anabụ ihe bụ na-amụ kwaturu ya. Enwe nke a na-amụta weta aghụghọ nwekwanụ nke n'ọsọsọ ụdala n'ọsọsọ ube mere eze ji wee lachaa ntụ. Apụta na ewele nri awụ ube riri eze ahụ nọ na ntụ. Mba eze ahụ lachazi anya bụ ntụ ebe ọ na-achụ ube nwana ọ lachaa na ntụ ọma mma mgbe o ji lacha anya bụ ntụ. Nwanne anyị nwoke bụ Brymo wee na-ayọ na isi biko nwekwu na-ayọ kwụsị biko dododo. Nwanne anyị nwoke nọ ebe ọ na-eji bụ Maazị Nnamdi Kanu. Anyị amaghị ihe na ihe na-eje ebe a onwe bụ onye si gị n'ọmụ ebumnobi ya. Anyị amaghị ihe oyibo okwu ma ọ pụta na odịkwa ka ha si nọ nyọtago ebe ahụ ọ nọ mmadụ ịnọ ofu ebe ajọ ka ọ jọrọ ozugbote njọ ebe ahụ ọ nọ ọ dịghị mma nọ n'ofu ebe. Nwe onye m ihe na dike na ya dị dike n'obi mana biko ofu ohere ala anyị nwe na nwanne anyị nwoke ka isi ya pụtatụgodo apụta ogoro na ọchịghọ mana ka isi pụtagodo apụta. Ana Igbo nwere mmadụ biko ka agbakọ n'aka ọnụ tụọ anya bụ ihe ka nke a baa n'ụlọ biko dododo. Nyenenu vidiyo nwanne anyị nwoke na-eme fim Brymo dọrọ ndị Igbo aka na ntị na-ayọkwa n'ahịa ka biko ndị anyị mejọ na agbaghalụ ndị ọbụla Peter Obi mejọ na agbaghalụ mana biko ka azịza dị n'ugwu a na-akwa na-agbaji ya agbaji biko kwanere na vidiyo anụ. Igbo nwe m Igbo m fụrụ n'anya ekene m unu ka nsi egbugwa onye echiri na zelo ọ ya adịla uru na mma. Igbo akụ na-eti kịta wa akụ sọsọ uru ya ata fọnụ ya na ibe na-ekwu o nwere okwu ekwuru aka na-ekwukwa ka nsi ekwu na-ayọkwa ka nsi ayọ maka o nwere okwu ekwuru wee na-asị na onye chọrọ ịkpụta odogwu onye chọrọ ịkpụta dike wụ dike ya nọkatakwana were ụdọ nwa ọdịgoro ka igwe na-ejikwana etinye odogwu ma ọdịgoro maka na itinye ya ọtọlie ya ibe eji akpụta odogwu ibe eji akpụta dike bụ obele elili eji eke esi dunye ya n'ime eboso kere ibe obele elili inu ka Igbo ji eli nri obele elili bụ ịtụalụ obele elili wee yọ biko obele elili wee kọwa ike a wee ghọta wee nụ wee soro gị ọnya ka m chọrọ ime gị taa wee sekpula anyị esekpuru m Igbo niile anyị wee na-ayọ okpukpu ogwu dị n'isi wee na-ayọ n'Igbo biko dododo biko ka nna ya unu etele ewu etele ụda ebe ọ sokoro nya bụrụ mmadụ dị ndụ anọkatakwana ogwu unu ka o si na dị ka a datụ n'elekshọn na be anyị ibe ọ sọrọ nye ha kwuo ibe ọ sọrọ ba ghọọ unu ekwekwana ọ ga-akwụ ihe alụ ihe ifele biko ka nna ya unu ibe ndị ya unu biko ahụ na unu si na ayara atụ unu si na ayara atụ azụgoro na ya atụ isi ya ada ibe niile ya eme mana asịgbo unu biko dododo biko ibe ndị ya unu ibe a maka nwanne anyị nwoke wụ Peter Obi ọ bụrụ sentị ka ọ mbanụ ọ ga-emejọgo ndị mmadụ ọ enwego ndị o mejọ ma ya ama na ọ mmadụ ka ọ bụ mgbe na-ayị unu biko na onwere onye nọ n'ụdị ọ na-nwere ndị ya na-emejọ biko iwe kacha mkpa kịta
ibe a na-azọ n'ụwa obele na interest ndị Igbo kpọrọ ya interest anyị uchu anyị ibe niile anyị na-eche maka ya bụ ka anyị ga-esi wee si na oru apụta Chineke nna nọ n'eluigwe ejeghị anyị ya biko nka m na-ayọ unu biko nụ esogbu ma na-ayọ biko nụ na-ekene ibe megidelu na Obasanjo odogwu ka ọ bụ statement gị abụrụ ụdị ahụ o meghere ọnụ wee sị na ọnwa nna anyị nwoke ga-eche ọ na-enwe ndị ọ na-enwe biko nụ ka m na-ayọ unu si anọkatakwana nwere ihe nwere isi mee ka enwee mkpọ adịna masị ka biko nụ na ntị bụ adị ka atụnyere Peter Obi ụwa niile gwakọrọ n'ọrụ ka anyị atụrụ anya vootu anyị atụnyere ihe nwere ihe butere ya mana ibe nna ya unu biko unu ekwekwana ka o nwee ebe melụ na atụrụ vootu be anyị unu wụ odogwu unu wụ dike unu kala aka onye ọbụla nwa afọ Igbo si n'obi ekpebiela onye n'ibe o mee ya ọ na-ada ụda mana asị unu ebe na biko nụ jidenụ ya biko nụ ana m ayọ unu biko ka anyị meke n'ibe a ofu mme n'ụwa ka ụwa ka mmadụ ka ibe dị anyị n'ime pụtawa ọkwara ibe nsị ka ihe olu biko ejiri ụda akpa odogwu eriri ka ya na-etinye odogwu n'okwe onye ka nna anya olu ya biko Peter Obi ọnụ na-abụ na-ekwu maka ya mụ na ya anọ ka na agbara m onye abụrụrọ m ya ibe na-abịa ya bicho na-abịa na TV mụ na ya anọ nụrụ mana ọdịmma ndị Igbo ka nji maka ya wee na maka na afọrọ m ya ezikọkwukwo m ya na nlọzikọ m ya n'ibe niile na nwoke ligo na ọya adịla ya niile mma ọ ibe kacha mkpa daalụ biko ọkwa ka ọra m n'ọrụ biko na ụmụnne m biko unu afụgoni anọ anyị na-asịkwa na azịza dị n'ogwu anaghị agbaji ya agbaji Igbo achịkọta na akọ na anyị emenwe ihe ụda achịkọta aka ọnụ afụkwanụ na Igbo zue n'igwe na ha na melie nke anụ onweghị ọnwụnwa dị anyị n'ihu aya ha emeli Igbo zapụta na-atụ ụjọ onye ebu ụzọ onye ndị niile na-aba mgbasị na ama ntụ ma na ama ntụ nka na ama ntụ nka ụmụ ha niile n'obodo oyibo ọdazi agbala ndị agha agbalụ gbatụnye n'ala a na-edu na-enye ego na-ego ngwa agha na-eme nka anụnwa ihe na-agbakwana tigbu ozugbo ya Maazị Nnamdi Azikiwe detere Independent Nigeria n'akwụkwọ iji mkpịsị degide ya depụtali ya nyanwa bụ na ọbara adịghị na flag Nigeria anyị ụso na one of the main thing bụ na ọbara adịghị na flag anyị maka independent anyị agbataghị ya n'egbe ehe detere n'akwụkwọ ndị Igbo anyị ma ihe anyị na-agụ akwụkwọ anyị nwere akụ na uche anyị na-agbasi mbọ ike ka anyị dete na nke anụnwa n'akwụkwọ anyị ya na ugo ọgụ a mgbe nụọ ya ọ bụ ihe niile ka a na-agbazili egbe kịta there are some things I apply knowledge wisdom apply ya akụ na uche mee ka ha si n'uche ha adịghị mana uche ha dị ya welekwa nwaanyị na-eje nya bụ ihe mana onye pụtawa awa with 100 MB data go epụta na-ede rubbish na social media na-ede ma ndị na-amụghọ dị ka kọlọ Biafran flag ma ndị na-amụghọ coat of arm Biafran flag ihe stand for ma ndị na-afụnubeghị ego Biafra anya na-aba na-alafu ndị ahịa alafu biko nụ dododo biko nụ ka ọ dị na mbọsị ọzọ